ọ sị na o nyere nwunye ya 7 days na ọ bụrụ na o wechighataghị ego niile o mefuru n'isi ya mbọsị fa gbara akwụkwọ na mbọsị fa gbara nkwụ na ọ ya akụ ya ala na ya bụ nke nwaanyị cha anya bụ ala 7 days ọ bụrụ onye nwụrụ anwụ. Okotorigba ndị be abịakwanụ ka unu nụrụ akụkọ nke anụnwa si n'Isi Ochi ụmụnne Ochi Local Government Area nke dị n'Abia steeti wee na-abịa wee na-akọwa na afa nke nwaanyị bụkwanụ Nasi na afa nke nwoke bụ Mentọ ka a na-akpọ ya na di na nwunye na-aba anụnwa nụrụ anụmdi na nwunye n'Easter Sunday na after 1 month fa ji wee mecha nya bụ anụmdi na nwunye ka nke nwaanyị ji wee kokolo akpịa wee narie wee sị na ọ ya anụzi na ọ ya anọzi na nke nwoke bụ Linus na nke nwoke sịrị ya asị na ya bịaghịkwa n'ụwa ịta afụfụ na gịnị na eze na mgbe nke nwoke bịara ịnụ ya na nke nwoke gwara ya na o si US wee nata andị na fana bụ nụcha di na nwunye na ya bụ nke nwoke ya anachiyakwa US n'ebe a bụkwa na ebe ọ nọ na nke nwoke na ụmụadịrị na ebe obi abụghọdubia na oje wee nọnyelu ndị oyi ya nwoke n'ụlọ ebe ahụ bifo fana bụ wee mee anya bụ anụmdi na nwunye o wee na-akọwa na-emechazi nya bụ anụmdi na nwunye o wee na-echezi ka di ya wee kpọrọ ya wee jee na vileji wee jee nọrụ nke bụzi na 1 month duko ruoru o wee na-ajụ di ya nya ka mbọsị ọ ya anachiyazi nya bụ US ebe ọ nọ nwoke wee sị ya na o nwekwa ebe ọ na-eje na ya ugwu igokwa ka igwe ilo na ya nwekwa ebe ọ na-ana na ya anatakwa na nna ya ka ọ nọrụzikwa nwaanyị wee sị ya na nke abazị ka ọ na-asị na o ya emekwa nke eme na ya esokwa ya wee nọ vileji wee na-ata afụfụ na ya bịalọkwa wee taa afụfụ na ọ bụrụ na ọ ya anachi ya na nya bụ obodo oyibo si wee nata na nya bụ nke nwaanyị ekorukwa akpa ya narie na ọ ya afụzikwa ya ọzọ ewesị na-eche na ife eji egwu egwu nke nwaanyị wee bichara akpa ya bịam na afọghọzikwa ya na ọkwa ya ka di ya nọzi wee na-eche na ife nwunye eji egwu egwu wee na-eche nke nwaanyị ka nke nwaanyị nata na nke nwaanyị anata akwụkwọ nke nwaanyị wee kee mgbọrọgwụ na befa ka igwe ilo nke nwoke wee zijelu ndị ọgọ ya ozi wee gwafaghụ na ife o nyere fa bụ 7 days na ọ bụrụ na nke nwaanyị anụnwa anataghị na be ya na nke nwaanyị anụnwa wekọtara ife niile ogokọrịa ma expenses niile fa melụ mbọsị fa gbara nkwụ mbọsị fa gbara akwụkwọ ife niile egoro ife niile esi na fa gbakọọ ya were ego ya kash wetara ya bụ nke nwoke na ọ bụrụ na fa emeghị ya na ya eje na-alụsị kụọ nke nwaanyị anụnwa ala andị na ọ yicha anya bụ ala 7 days na nya bụ nke nwaanyị ya bụ onye nwụrụ anwụ n'okwu ozi nke nwoke azijere ndị ezinụlọ be ndị ọgọ ya nke bụzi na ndị ọgọ ya nọzikwa na gbagharịa na ọgọfa nwoke akpọgokwa afọ oku na-alụsị ka fa bịa zafa Okotorigba wee sị ka m wetara unu ife ebe a biko nu na-afụkwado m ya n'ihu akwụ wee na-ajụ na ife nke anụnwa na eziokwu ka asị na dịka onye tirie na ọ dezikwa na nke nwaanyị ochi ya gobe di ya ka ọ na-abụzi na nke nwaanyị na ndebefa akwụgwọ ụgwọ niile expenses niile mere mbọsị a nụrụ ya bụ anụmdi na nwunye ka ọ na-abụ na nke nwoke akụgo nke nwaanyị ala nwa na a na-ekwu amakwụkwọ n'ọkwa ka ntị wee fie ebe a ka ntị wee wetara unu na-asị m ka m jụọ na ife nke anụnwa na eziokwu ka nya bụ ife na ọ bụkwa na asị kedu ka nwoke ya esi wee pụta eje ịnụ nwaanyị iwere asị wee jebe ịnụ nwaanyị ifo na nya bụ foundation aya kwudo gụnwa bụkwanụ nke nwaanyị ị na-eje ịnụ di na onye asị obodo oyibo nata ka ị na-eji ịnụ di na ị nwere ịfụnanya n'ebe onye ahụ nọ echekwa na ịfụnanya oya ebu ụzọ bife ife ndị ọzọ ewee na-eso ya n'azụ Okotorigba ọkwa ka unu wee na-afụ na Ned Nwoke chọrọ ịnụ nwaanyị 50 kịta anụnwa na ndị ya gbaso ya n'azụ karịa nkụ wee sị ka m wetakwara unu ebe a biko na ịchọ ịnụ nwaanyị gwa ya nke bụ eziokwu ọ chọọ kwere ọ chọghị ndị ya ekweghị ka nkụ gụnwa bụkwanụ nwaanyị iji maka ego eje ka iji maka obodo oyibo eje ka iji maka ịfụnanya wee na-eje ekenekwa m unu.